ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ka ndị Onno si wee gbagbu ndị polisi na-abụ n'Ọkigwe nke dị n'Imo steeti nya bụ ife abụrụkwa na obere ife wee bụ na ife onyonyo unu na-afụ ebe a bụ ife na-eme n'Ọkigwe nke ikpeazụ a na oge ọbụla a na-akwa mgbọ n'elu na-akwọ mgba n'ala chọpụ ndị mmadụ a na-agba ya ọkụ ụlọ ndị mmadụ a na-agba ya ọkụ nke bụ na ndị tipa na-ekpo aja na fa paakị ya moto fa n'ilo amụnye ya ọkụ na nke bụ na ndị agadi nwaanyị na ndị agadi nwoke na-azụ afịa n'ime afịa na-eburuzi ogbunigwe wee jee seti ya n'ime afịa azụkata afịa ife ya daa na ogbukpo wayo o wee gbagbusie ndị agadi nwoke na ndị agadi nwaanyị bịakwa ka fa zụta ifefa ya eri n'Ọkigwe nke ikpeazụ abụzikwa Ọkigwe nke 1990 na Ọkigwe nke ikpeazụ abụzikwa ebe a na-anụ ọgụ dịka ndị Ilakị na ndị Ilanụ a na-atụzikwa ogbunigwe ebe ahụ nke bụ na ndị kọmuniti a na-achọzikwa ịgbapụ ọsọ na befa fa na-achọzikwa ịgbala obodo nnafa ọsọ ka fa jezie ebe ọzọ wee jee biri tenantị na-akwụzi ụgwọ ụlọ onye ya akwụsị na ife na-eme n'ala Igbo na nke ikpeazụ a na ekene na-efezikwanụ nku aka ka nna akọkwara ụnụ ife nna akọrọ ụnụ ebe a wee bụ na onye unu na-afụ ebe a ka e nyere afịa wee dịka Honorable Kingsley Ikolo na ọ bụkwanụ majority leader nke ndị Ebonyi State House of Assembly na ọ na-anọchite anya ndị Afikpo North West wee na-akọwa na nya abụkwanụ 3rd of August 2025 bụkwanụ on Sunday ka Honorable unu na-afụ ebe anụnwa na ndị na-esonye ya unu mana ndị nọ n'ọkwa gọọmenti na fanapụ na convoy na-esofe aka nne aka ebe polisi enu na ana na ndị ọzọ ya ebukwanụ moto fa wee na-esofa n'azụ onya ka a na-akọwa na o nwere ebe fa na-eje wee buruzie moto fa wee na-agba n'ụzọ wee pụta n'Ọkigwe wee na-akọwa na o nwere otu moto fa bụ mebiri emebi wee sizie ndị polisi na-abụ na farituo ka fa chekwaba nya bụ moto ka ndị polisi ndị nke ọzọ sorozie fanwa wee jekwa n'ebe fa na-eje onwekwa na ife mmadụ anyị anụna ọ na-abụ ndị polisi na-abụ nke ahụ farituo nọrọ ebe ahụ na-eche nya bụ moto nche ndị ajesi apụta ka fa banyelụ fa na moto ka fa wee naba ka ogene ka ọfa nọrọ ebe ahụ ka fa wee lụọ moto ahụ ka ụfa nọrọ ebe ahụ ka mekaniki wee bịa ọ na nwoke anụnwa na polisi ndị nke ọzọ sofa ọ na fa ha anụ ife na-eme n'Ọkigwe fa ha enene soshal midia ka fafụ mkpamkpa na-akpa n'Ọkigwe fụ ka esi agba egbe ebe ahụ kata ka na-anụ ọgụ ndị zuru ezu oge ọbụla fa ya eji wee si ndị polisi na-aba ahụ farituo echelu ọ bụkwa m bụ onye polisi ahụ mụ agha echekwa mụ agha ritukwa ebe ahụ nkwụsị ebe ahụ eyigharịa m akwa mazụ dịka onye ala were uturu kojucha n'ahụ m na-agagharị na-akpakọsị afịa mgbago agbada m ote na fa nwee jecha pụta mara ife bụ ebumnobi fa iburukwa onye polisi asịkwa orituo ife a na-afịa n'Ọkigwe iritukwana iritugodo arituo bule egbe jee zuo ihe n'ime ọfịa akwa agha iyi ọ bụrụ na ụnụ ya cheba dịrị estra akwa na akpụ na-achị yigharịa na akwa yiri ọzọ na-agagharị ka onye ala onto na ndị sịrị ụnụ na fa na-abịa ewepụta nekwo ka esi wee gbu ndị nwee famili nwee nne nwee nna gbuo fa n'oge fa erughị eru ọnya ka a na-akọwa na ndị polisi na-abụ nwa nọzikwa ebe nwa wee na-echezikwa nya bụ moto nche ndị Onno wee si ebe fa si wee dakapụta wee jide ndị polisi na-abụ ahụ wee gbuo efa ka ji na aja wee welu mgba egbe wee gbarisichasịa afa ahụ ka wee bụrụ ndị nwụrụ anwụ amakwọ na-ebutekwodu nke bụ ozufa ka ọ na-ebuteghị ozufa na fa etinyekwu ya n'ihu akwụkwọ anụnwa ọnya ka ọnụ na-ekwuchitere ndị uwe ojii n'Imo steeti onye nke a na-akpọ Henry Okorie bụ ife pụtalụ wee mee ka ndị mmadụ matahụ na nya bụ ife emere eme n'eziokwu kama na ka ọ dị kịta anụnwa na fa na-achọkwanụ ndị kpara nya bụ agwa ọjọọ bụkwanụ ndị Onno ka fa jidefa ka fa bịa takwa n'afụfụ njọfa ụna na-achọta fa tata ka ụna na-achọta fa echi ọ tata ka fa nọbara na nya bụ Ọkigwe ka ọ tata ka unu na fa kwabalụ mgbọ ọtụ na fa ya ejidefa ndị mmadụ nọzi na kọmentị wee na-ajụo kedu ife fa na-agbagburu fa bụ ndị uwe ojii ọ na-abụ na fa apụtara ebe ahụ fụ ebe ndị uwe ojii na-anara ego ka ọ na fa apụtara ebe ahụ fụ na ndị ahụ yi akwa ndị uwe ojii ka ọ na-abụ na fa apụtara ebe ahụ ndị uwe ojii nwa buru ụzọ wee kwa afa mgbọ fa ya eji wee gbagbusi fa na ebe o si wee ka njọ bụ na ndị uwe ojii anwụgokwanụ ndị kwesịrị ịkọ ife merụ na ndị nke bụkwanụ ndị Onno na fa ya apụtanụ ka fa kọrọ na ifefa na ndị uwe ojii jere fa ji wee gbagbufa mana ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ndị Onno a na-ekwu maka fa na fa eji ọkwa anya afụ ndị uwe ojii na fa eji ọkwa anya afụ ndị amị na fa eji ọdịrị anya afụ ndị na-arụrụ gọọmenti ọrụ na ebe ọbụla fa fụrụ fa ka fa yi akwa n'okwo ntu a ka fa ya esi wee gbarụfa wee tọwọ ma ya bụrụzie nke Ọkigwe anụnwa a na-ekwu maka ya ebe onye nke a kọmentị wee na-asị na ndị uwe ojii ọ na-asị na fa ya achọta ndị Onno na ọtata ka ndị Onno a na-ekwu gbawuwere ndị uwe ojii n'Ọkigwe ahụ
na ndị nke na-agbagbu ndị uwe ojii isi nsifa achọtagwa efa ọ bụrụzie ndị nke a ka a ya achọta nketa nke echi. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ndị uwe ojii anụnwa kịta na fa nwekwara famili na fa agwagwe ndebefa ka fa jee ọrụ ka fa nata pụtazie n'ụzọ isi fa wee danye n'ifefe amaghị isi na ọ dị ya. Na nke a na-egosikwa na enwezikwa ezikwota nchekwaba ndụ na akụ na ụba ndị mmadụ n'ala Igbo na nke ikpeazụ a. Ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ife a na-egbuzi na be anyị na nke ikpeazụ a na onye ezikwo na ọnụ okwu a na-asị na enweghị ezigbota nchekwaba na onye esi ya bịa ka o jee rụọ polisi ọ na-agba ọsọ, onye esi ya bịa ka o jee rụọ ọrụ soja ọ na-agba ọsọ. Onye ka unu na-echezi ka o chekwaba unu? Onye akpọtara agbara ya tọwọ, onye ka egwu ya ekwe kpọpụta nke ya ka ọ bịa rụọ ọrụ sekuriti. Ọkwanụ nke nnote ka m wetara unu ka mkpụrụ obi ndị nke egburu egbu ka mkpụrụ obi fa zuru ike na ndokwa.